Martino na-asị na gịnị mere atụrụ ime ụnyaahụ wee sị na ọ bụrụ na ogoli jee dị mụọ nwoke mụọ nwaanyị ọnwụ dị agụwa ya wee chịkọ ya na wee sị na ọ bụ gị na ọnwụ dị nyere gịnị ogoli ekene m unu o nwere ihe m kwuru ụnyaahụ akọwara m wee sị ka gị were otu n'ime ibu ahụ ọkamma na di gị nụrụ nwaanyị ọzọ n'ukpudo gị nwaanyị ọ na-adị ụmụ nwaanyị na-abụ wee dịrị gawa na ọkamma na-ebu achara ọtụtụ dekwara ihe bụ ebumnobi nwekwa ọtụtụ ndị dere nụ ma ele ha anya ka ndị mmadụ wee kwuo ọ bụ ihe ha bụ n'obi bụ ihe ha dere mana naanị onye bi n'igwe maara nke ọ bụla onye na-eche n'obi ya onwe ihe nchọ ka nkọwa ebe a kedu ihe bụ poligami ma abịa n'onu bekee poligami bụ ọtụtụ nwoke na-alụghị otu nwaanyị nwere otu ezinụlọ mkpuke abụọ ma ọ dịrị gaba eleghị anya na ọ dụrụ otu nwaanyị nụkwa nwaanyị nke ịnụ ịbụọ ma nụkwazị ịtọ kedu ihe bụ ajadu ajadu bụ nwoke ma ọ bụ nwaanyị lụnọrọkwa di na nwunye nke nwunye ya laworo mmụọ kedu ndị asị ha were ihe dị otu ọ bụ ihe nchọ ka nkọwa ọ bụrụ na ị bịa n'oge ugbu a ọtụtụ ụmụnne anyị bụkwa ndị na-asọ poligami asị ele ha anya nwoke ịnụ nwaanyị na-abụ n'ezinụlọ ha ụfọdụ na-afị asị I detest polygamy ụfọdụ na-asị kama di m ga-anọkwa nwaanyị ịbụọ ka m pụọ ụfọdụ asị na onweghị ike ime eme na ndụ akọ maka divorce marriage ahụ ihe m chọrọ ka m weta ebe a bụ gịnị onye afọ na-asa amaghị ajọ ya elekwara m anya wee fụ ọtụtụ ndị na-ekwu na ha detest polygamy ndị a bụ ndị di ha na-anwụpụrụ anyị anaghị ekpe ekpere ka mmadụ gbaa ajadu nwoke ma ọ bụ ajadu nwaanyị n'oge ma ihe anyị na-ekwu okwu ọ bụ ekwuru m na onye afọ na-asa amaghị ajọ ya naanị onye ga-aghọta ọnọdụ a kwuru ebe a bụ ụmụ nwaanyị di ha nwụgoro anwụ ndị nọ n'ọkwa ajadu ndị ma na ihe a gbara n'ụzọ ezi eche ka ndị ma ihe chifuru na mara ebe asụmasụ gbadebere ọdụ ọha ka m fụrụ na-edekwazi ihe ha na-ere n'ọkara ha mma maka na ndị ejeela ije gbaa ọsọ ndị agbara n'aka bụ ọhịa ndị agbara n'aka rie enu ọ jiri tuo wee manya n'ụwa adịghị ka eche wee manya n'ụwa adịghị mfe it is not our portion onye ọbụla di ya nwere anwụ socha wee na-asụ ya bụ asụ na-asụkwazi ya n'oyibo na ọ gaghị abụ oke nke anyị mana mgbe ihe ụwa bịakwutere mmadụ ma mgbe ihe otiti tiri mmadụ ọ na-eme ka mmadụ ghara ịmakwa ebe o bidoro aka dịka ya ma ị ga-eribesi gị na agbọ ha ma onwu di achọrọ m ịgwa gị na enwe ihe kpatara ihe bụ poligami n'oge gboo nwoke a na-anọkọta aja anụ nwaanyị bụ ma nwaanyị maka na ndị be anyị na-atụ na-asị gị mmadụ ka eji aka ndị Igbo bụ ndị kwenyere n'ọnụ ọgụgụ emeghe nke a ma ọ bụ nke ọzọ ha kwenyere na ihe a na-akpọ igwe bụ ike eji agụ mmadụ a na-akpọ gịnị igurube ji wee sị na ọ bụghị ihe na ya etoko ogo ma ya gbakadikpa maka na ọ bụ ya jebe ya kpọrọ ụmụnna ya ọnụ ọgụgụ ọ bụ ihe eji ama mba ma ọ bụ ezinụlọ kara n'oge ahụ ị ga-ama na mmadụ na-aza gịnị ike otu onye ọ bụghị ezigbo aha ndị mmadụ na-akpọkwazi ibe ha ọkpọ olu nke mmadụ atụgharịrị n'oge ugbo aba ya sọmadịna achọrọ m ịgwa gị n'ọdụ ọtụtụ ihe eji anụ nwaanyị ịbụọ ma nwaanyị ịtọ nke ịbụọ bụrụkwa gịnị ndị Igbo tiri nụ na ha na-achọ gịnị afọ ime na ike otu nwaanyị n'oge gboo ndị Igbo amaghị ihe bụ adoption nke ndị Igbo na-atọ mmadụ ikpe ma jeje kuru nwa na-abụghị eme mana oyibo mere mee ka anyị dị otu a ndị Igbo amakwa ihe a na-akpọ surrogate wee dere gaba ọzọ o nwere ọtụtụ ụmụ nwaanyị dere na kama di ha ga-anụkpudo ha nwaanyị abụọ ka ha pụọ ọ bụrụ na ije n'ezinụlọ na-alụba ndị Delta steeti ebe okwu eche eze dị a na-abụ na ọ bụ nna nwa wee fere nwa ha na-eme obodo a mere ka mara na ha anaghị onye ọbụla emere adọpta anaghị echi eze be ha onye ọbụla si from be eze nke akpọ royal family ọ bụ na nwunye gị niile na-achọ nwa na nwunye gị atụ ime ị ga-eje n'ụọ nwaanyị na ọ ga-abụrịrị ọbara si be eze maka na asị na gịnị mere onye otito etobeghị ama ihe onye na-eyebe ọnụ oghe n'afọ ọ bụ ya kpatara ị ga-eji nọrọ ụwa wee na-ayọchi gị si ihe gbagotere gị ya bịakwutekwana gị Chineke ọtụtụ ụmụnna anyị bụkwazịa ndị di ha nụrụ nwaanyị otu ha na di ha bikwazi mana di ha debesikwara ụmụ agbọghọbịa otu ma abụọ na elu ụfọdụ bụ ụmụ nwoke ndị nọ n'ọkwa alụmalụ mana ha na enyi ha nwaanyị emeela enyi afọ abụọ afọ atọ afọ anọ afọ anọ wee dere gaba mana ọ nọkwara di ya na-arụkwa ya o naanị ihe ụmụ nwaanyị ibe m chọrọ ịnụ bụ na da di ha akpọbata onye ahụ akpọbata kama di ha debe onye ahụ n'ezi kedu ihe dị iche nke ịtọ ọnụọgụgụ ụmụ nwoke anyị dịka ndị chiri echichi dịka ndị fara ndị Katọlik ndị anaghị anụ nwaanyị nna ịchọ m ka ịghọta na ndị ahụ abụkwazi di mmadụ mana ụmụnne anyị abụọla ndị kpọrọ ọkpụkpọ oku ichi fada iji gbara Chineke odibo kwa ya mana aga m ekwu ya ebe e nwere ọtụtụ ndị chiri echichi dị otu ahụ ndị mụkwaziri nwa n'ezi ma ụfọdụ ndị ma nwekwa ndị na-ama ha ọtụtụ n'ime ha na ọ bụ mmadụ kwa ndị na-edinakwazi nwunye mmadụ ndị agha dị polygamous in nature ka ọ na ha adịghị ndị abụkwazi ndị na-edina ụmụ agbọghọ anyị ndị agha dị polygamous in nature ka ha adịghị
achọrọ m ịgwa gị na ọkara gị mmadụ ịgwado onwe gị nke bụ eziokwu. Nke ịnọ, ọtụtụ ụmụnna anyị bụ ndị achọ ka di ha nukwu ha nwaanyị ene ha anya mgbe di ha nụrụ nwaanyị ha na-eburu ngwongwo ha si be di ha pụọ. Cheta na nwaanyị anaghị achị nwaanyị ibe ha na-eri. Ọ bụkwa iwu na ị ga-ekwe ka di gị nukwu gị nwaanyị. Ọ bụrụ na ị chọrọ iburu ngwongwo gị pụọ, na ihe anyị kwuru bụ mgbe anyị si be di gị pụọ jere ime enyi nwoke ọzọ n'iro, mgbe anyị ji ịghasa ezinụlọ nwaanyị ọzọ ibe gị. Echetakwa na poligami ka anyị na practice, maka mgbe nwoke ahụ gị na ya na-eme enyi ọ nwekwaziri nwunye bịakwazi ya na-eme gị enyi. Antị achọrọ m ịgwa gị na poligami ka ọ ka bụ ihe nji ekwu ọtụtụ ihe ndị a bụ ọtụtụ ụmụnna ya bụ ndị na-achọghọ. Ụfọdụ chọrọ ịta anụ nkịta, ụfọdụ na-asa anụ nkịta ma ha na-aṅụ mmiri eji wee sie. Achọrọ m ịgwa gị na uche gị ga-adị ya nwanne m. Ọzọ, afụrụ m ndị na-ede na ọkara ha mma na ha bụ ewidoda na di ha nukpodoro ha nwaanyị. Jee na ụfọdụ nwaanyị dere asụsụ ahụ ị ga-achọpụta nke ndị a bụ ndị bi ndị ebe na-akpọ bita. Ele ha anya ha bụ ndị ha na di ha ebikwata ha. Ọ chọziri nwoke ahụ ka ọ nwụọ. Antị m tutu ị na-atụ mmadụ aka marakwa na-atụ otu aka nọ na-atụ gị. Ele ha anya ịmụrụ nwa ị na-achọ ịkọwara nwa ụmụ nwaanyị. Ele ha anya na ịmụtara nwa nwaanyị na ụmụ gị a kịta di ha nwụcha ihe na-apụta ọhịa ọ pụtara. Ịmụrụ nwa nwaanyị ị na-akọwa bụ ụmụ nwa nwaanyị ma ọ bụrụ na ha nụọ di ha nwụọ kama di ha ga-anụkpọ nwa di ha ahụ nwụọ. Den ịmụta nwa nwoke kama nwa nwoke gị ga-anụkpodo nwunye nwa gị ahụ nwụọ. Anwụkwụghị onye m na-akpọ iyi. Ihe m na-achọ ka ịgwa bụ okorobịa bịara ahịa na-asị ndị enweghị ndị nọ n'ahịa, mmadụ onye ezinụlọ ha bụ ndị nọ n'ahịa ahụ. Tutu ị tụọ iche buru ụzọ n'onwe gị anya. Ihe nji chọọ ka m weta ihe ndị a bụ ụfọdụ bịakwara na-ajụ m sị m ma di m ọ nụrụ nwaanyị na-abụ. Di m nwere nwa nụrụ nwaanyị na-abụ, mana ana m achọ ịgwa gị na ọ bụ ihe mee gị wee mara ebe ụfọdụ. Ọ bụ onye yi shuu m ebe ọ na-afụ ya. Ụfọdụ bịakwara na-ajụ m ma di m ọ nụrụ nwaanyị na-abụ. Di m anụ nwaanyị na-abụ. Nke kịta ọ nụrụ nwaanyị na ihe nji akọwa ọtụtụ ihe nji ekwu ihe ndị a bụ gịnị ka uche anyị dị ya ka anyị mara ebe anyị si akụ. Nke ịnọ, achọrọ m ịgwa gị na ajadube ọnọdụ ọjọọ, ọnọdụ ndị abụ ndị ọnọdụ ndị agha aga n'ọnụọgụ. Ọtụtụ ụmụnne anyị nwaanyị bụ ndị gbara ajadị fụ na ọ bụghị onye gị na ya bidoro ka gị na ya ga-emeruru echi. Ngwa ngwa chọrọ di gị afọ maka igbe nwe m na-atụ inu na-asị gịnị na nwaanyị otele ukwu na di nwaanyị otele ukwu nwụọ, ndị ichie na ndị ọzọ eme ngwa ngwa lie ya. Ngwa ngwa akpachara nwoke n'ọnọdụ ụka. Ị ga-achọpụta n'eziokwu na ọtụtụ ụmụnna ya nwaanyị bụ ndị achọghị ịbịa jụọ mana ihe ele ha anya maka mmiri na ọbara na-agba ha n'ahụ, ha ebido mebe enyi. Ngwa ngwa ha bido mebe enyi, ọ bụkwa nwoke nọ na di ma ọ bụ okorobịa ka ha na-eje. Ọtụmọdụ n'ime ha na-abụ na-ejekwukwa di mmadụ. Nwoke ha na-ejekwukwu ihe na-emekwa poligami ma ọ chọrọ ya ma ọ chọghị ya, maka onye ezinụlọ ha anya, onyekwazi ezinụlọ nwaanyị ajadụ ha anya. Kedu ihe eji eme otu a, ihe gbasara otu a? Ọ bụ ya kpatara iji etinye okwu dị otu ahụ wee na-asị gị naanị ajadu m ike ịkọwata nwa ọnọdụ a. Ọ gaghị agbasa gị maka na di gị ka dị ndụ. Ọtụtụ ndị dekwara sị kedu maka ụmụ nwaanyị ndị ha na di ha bigoro ruo ka nka, ndị ha na di ha nọ na-emere njọ ya. Nwanne m, ana m achọ ịgwa gị na chi ya bụ otu ebe onye dara ka chi ya kwaturu ya. Ana m achọ ịgwa gị ele ha anya na enwekwara ndị dị otu ahụ, ndị a di ha nwere mgbe ha na Chineke ji wee saịn ọ na di ha ga-anwụ. Ha sokwa ibe ha ekpe ekpere na-eti not my portion. Ọ bụghị oke ma ọ bụghị oke, mana ọnwụ bịara bịa gburu di ha. Ụmụnna anyị wee nọrọ na nhụju anya na ele ha anyị ha na-afụ n'okirikiri ha. Ajadube ajọ ihe, ajadube ike otu onye, ajadube ọnọdụ ndị abụ ndị onye ka gịnị ya akọ, onye ka gịnị ya gị na anwụ na-ata gị n'azụ, onye ka ị chọrọ ka o gbuo gị anwụ. Ọkọ na-akọ gị n'azụ, onye ka ị chọrọ ka ọ kọọ gị ọkọ n'azụ. Ọtụtụ mgbe echiche na ihe mepara mgbanye ebe ihe na-apụ ọtụtụ ndị adị naanị ihe ụmụ nwaanyị agabiga nwa ajadu di ha nwụrụ na-agabiga na-eme ka ọtụtụ nwụọ ọnwụ ike naanị site na mara Chineke ka ọtụtụ ndị ji agbanahụ ya bụ ọnọdụ. Echiche echere eche mgbe a na-azụ nwa, ọtụtụ n'ime ha na-agba ruo mgbe ha ga-eri oke nyanya abịa, naanị mgbagharị, afụfụ, echiche na oke nkwụkwụ iji wee mee ka ụmụazị wee dee mmanụ niile wee tachie ọnọdụ ya bụ gịnị ọnya afọ nke ndị oyibo na-akpọ ọlsa. Achọrọ m ime ka ị mara ihe dị iche n'ebe ajadu nọ. Na ọ bụrụ na ije naanị n'iru akwụkwọ nke akpọ Facebook, ọtụtụ ndị fọ ndị na-ebe ha furu Regina Daniel etu ya small girl with big God. Enwezie ndị nke afọrọ asịa husband snatcher, ndị na-anara mmadụ di ha. Ele ha anya nwoke ahụ nwere ike ọ bụghị ụzọ o kwesịrị isi mee ka o si wee mee ya. Ọ wutere mana ekwukwaziri m okwu ya gbasatara mee Uju Edochie. Ekwuru m ekwu n'otu US wee mee nwunye ya na ọ daba ya adaba. Enwere ka esi eme ihe ma ọ bụrụ na nwoke chọọ ka ọ nọ nwaanyị na ọ bụghị ụdị o si wee mee ya. Ọ agaghị abụkwa ndị izi nke ha ga-abụ ndị ikpeazụ.
ọzọ ana m achọ ịgwa gị na ịkpagharịa n'ụlọ dị iche iche n'obodo anyị bụ Naijiria, n'ụlọ nga ma na mba ofesi, ị ga-achọpụta na ọnụọgụgụ nwoke ndị nke nọkwazị n'ụlọ mkpọrọ bukwazịrị ibu ma bara abara. Achọrọ m ịgwa gị na ndị ahụ bụgakwa di mmadụ. Ị maghị na ndị ahụ bụ di mmadụ ọkwa ya? Ndị niile a na-agbawu n'oshi ma ndị bakasị zuru ezu ma bụ nke a ma ọ bụ nke ọzọ, ha nchakarị na ọnụọgụgụ ahụ abụghị na di mmadụ. Ọ bụrụ na ijekwazịa n'ụlọ ọgwụ ebe a mụrụ nwa, ị ga-achọpụta na ọnụọgụgụ ụmụ nwaanyị a mụrụ ebe ahụ gịnị karịkwarụzi ọnụọgụgụ ụmụ nwoke arụrụ ebe ahụ. Ihe m na-ekwu bụ otu ihe dị. Ịchị ikwe taa ị ga-ekwe echi. Nwere onye na-ekpe ekpere ka ọbịa gị ọkwa gị buru ngwongwo gị pụọ be di. Na ihe anyị na-ekwu bụ ịpụkwa beri gị nyachikwa ọkpa ga-eje na-aghasara nwaanyị mmadụ ibe ya ezinụlọ gị. Bụkwazi nwoke mara na tutu nwoke anụọ nwaanyị bụ n'ezinụlọ ya, ọ bụ ihe a na-eru ọ bụ nri ndị ichie, ọ bụghị iru ofeke na-eri. Ị ga-agba mbọ fụ na ịhaziri ezinụlọ gị ahazi, onye ọbụla nweta oke nke ya ruru ya. Ị gaghị eme ka ezinụlọ gị bụrụ ebe a na-adụ aka n'ọnụ. Ọtụtụ nwoke bụ ndị erijibe ha afọ ya na anya nwebe elele ha anya, orijibe ha afọ, onye jibeghị ezinụlọ ya afọ nke o ji ene onwe ya anya, ọ ga-amapụrụ nwaanyị na-abụ. Ọ bụ ihe a na-ekwu okwu ya. Elu nwaanyị na-abụ nke akpọ poligami bụ ndị ichie ka ọ bụọ nwoke tozuru etozu ma duzie bụ ndị dị otu ahụ. Ọzọ ụfọdụ na-asị na ekworo na anyaụkwụ na-adịkarị n'ezinụlọ ebe a lụrụ nwaanyị na-abụ. Ijegoro n'ezinụlọ ebe a lụrụ ụmụ nwoke, ebe a mụrụ ụmụ nwoke isii, ha abịakwanụkwa nwaanyị isi, ha ncha alụchakwa nwaanyị. Ekworo na anyaụkwụ na-adịkwazi n'etiti ha. Ihe anyị na-ekwu okwu ebe a iji wee weta ọnọdụ ọjọọ. Onweghị mgbe m ga-eji chọọ ka di m nwụọ kịta kama di m ga-anwụ ya nụkwa nwaanyị na-abụ. Ọ ihe m kwuru, kama ọ ga-anwụ onye ejebeghị nkwachi na anụ ụzụ ya. Ọ dịghị nwụọ mụ na ga wee bịa kọ inwe experience nwere wee bịa wee kọba n'ụnụ. Inwebeghị experience tụzụga n'ụzọ mụ na ga-eji okwu. Onye ọbụla sị na ọka mma na di ya nwụrụ kama ọnụ nwaanyị kama ọ ya nụkwu di ya nwaanyị. Ị nwere ajọ obi gị bụ obi ọjọọ. Ama ka gị na di gị ahụ si wee bi. Onye nke m nwụrụ anwụ ezigbo mmadụ ka ọ bụ. Kama ọ ga-anwụ, biko nye anwụ na achọghị m ibe akwa di. Ihe m fụrụ mba achọghị ime efu ya ọzọ na ndụ a. Onye ejebeghị nkwachi na anụ ụzụ ya. Ama ejedegwere ebe echi ka anyị bidokwa ebe anyị kwụsị. Anyị ga-eji nwayọ na-ewere ọnọdụ ihe gbasara poligami a ka unu wee maa na onye afọ na-asa ama ajọ ya ka onye ejebeghị nkwachi na azụ ụzụ ya. Ọkụ kara na-apụ afụ be nkịta mmanya na igbo mụrụ nze m ọzọ. Daalụ m.